ọ tụsara oke nwụrụ anwụ n'irube m ebe m si aga. Jizọs! Onye kedu ebe nzube bụ unu nọ? Nebo, ka efe ọkwa ka nzube me. Ka ebe nzube bụ unu. Nzube pụrụ apụ ka ebe nzube mekwanụ. Ọ tụsara oke nwụrụ anwụ n'irube m ebe m si aga. Jizọs! Ife na-ewute m abụrụ na ọ tụsara oke nwụrụ anwụ, nọ na ọ tụsara oke nwụrụ anwụ ibie ka enyi. Jizọs! Ntị m afụ anya m, fịọfịa agala ọnụ. Ọ tụsalụ oke nwụrụ anwụ, oke dara ibi. Ọ bụ ihe anyị na-ezuzu. Ọ tụ onwere aka biko nụ. Ọ jizi yọta aka yọta ogbo na ncha wee saba oke nwụrụ anwụ. Ọ dị ka ị ṅụọ na mmanya, ọ dị ka enwe ihe na-eme gị n'isi. A na-ekwu okwu na ọ tụsara m oke nwụrụ anwụ ibie ha ka enyi. Gịnị wụ ọ tụsa? Kenkewu na ọ tụsara oke dara ibiera oke nwa amụ yara ka enyi ka esi ka oke nwa ya ara. Gịnị na-ekwu eri gịnị wụ ọ tụsa? Ọ tụsa ọnọdụ na akụ eri na nke na ọ tụsa ọ nwere aka. Oke ka otu ọzọ esi atụsa ihe ọ tụsa. Mana ka m gwa gị ifuru nzube bụ unu, nwa nwa nweta nzube bụ na ife mmemme ya ọ baghị uru m ikwu okwu. Nke ụdị mmadụ na-ebo m ahụ. Ntị m afọ anya m. Fịọfịa agala ọnụ. Ọ tụsara oke dara ibiera ka enyi n'iru. Ọ tụsa ọ nwere aka. Ọ tụ ọdị yọta aka yọta owo na ncha wee sawa oke nwa nwụrụ anwụ ibiera ka enyi.